Igbo mmanụ ekene m unu. Onye nọ na n'onu ya bụ Nwaada Ngozi Mmadụ, onye na-ewetara gị ozi ihe na-eme n'ala Igbo. Gee ntị ka ịnụ ozi nke anyị ji wee bịa n'oge a. Onye isi ọchịchị Anambra enyela otu nwaada bụ ọkasị akasị n'ule ịba mahadum onyinye ego akwụkwọ. Geenụ ọkwa nke a n'uju ya. Onye isi ala na-achị Anambra steeti bụ Gọvanọ Charles Soludo enyela nwaada Nkechinyere Ume bụ onye bụ ọkasị akasị n'ule ịba mahadum nke elere n'afọ 2023 onyinye ego akwụkwọ n'efu ya bụ scholarship. Enyere nwaada Ume ya bụ onyinye ego akwụkwọ n'efu oge ndị nchịkọba ya bụ ule nke akpọrọ JAMB si na ọ bụ nwaada a bụ ya bụ onye kacha wee mee ọfụma na ya bụ ule n'ihi na o nwere 360. Onye isi nke na-anọchite anya Gọvanọ Soludo na-ekwe na-agbasa ozi ya bụ Christian Aburem sịrị na onye isi ala Anambra kelere nwaada Ume nke ọma ka o si wee tụrụ ya bụ ugo wee tụlata na Anambra. N'ọnụ okwu Maazị Christian, ọ sị na ya bụ onyinye ego akwụkwọ n'efu bụ ihe kwesịrị ka enye nwaada Ume ka o wee nwee ike ịgụ ihe ọbụla ọ chọrọ ịgụ na mahadum Odumegwu Ojukwu nke dị na Anambra steeti. Maazị Christian sịrị na ya bụ onyinye abụghị sọsọ iji kelee nwaada Ume maka na o mere ọfụma, kama na ya bụ onyinye bụ ihe iji wee nyere ya bụ nwaada aka ịbụ ihe ọbụla ọ chọrọ ịbụ nke ọ ga-eji wee soro na ndị ga-akwalite Anambra n'ọdịnihu. Igbo ndị ọma, ebe a ka ozi nke a ga-abịa n'isi njedebe. Cheta na ndị jikọtara aka wee na-ewepụtara gozi a bụ Igbo Amaka TV ya na Impact Citizen TV. Nọdụnụ mma ka emesịanụ.